ọchantị ike mụ na maazị Chiziani nọ ebe a ka anyị ga-aga ewee ezigbo ozi anyị ji bịa maka ndị Igbo ndị isi ojii nọ na mba dị iche iche ihe mere na onwe ha na-asọ ha ihere na ha ekwesịghị ike na onyinye Chineke nyere ha. Ihe anyị ji weta ozi ya bụ maka ihe na-eme n'ọha na eze ugbu a. Anyị che na ọha na eze na-ehibere ya maka ịkwalite ọdịnala na ịchịkọnata ihe niile eji mara ndị Igbo, ya bụ kọlchọ ndị Igbo, ịkwalisie ya ike wee weta ka ndị Igbo si achị ka hazie obodo ha na gboo wee na-achị. Ọchata ike si ebe ndị ọha na eze mere kpọrọ okwu maka a bịara ịkọwa kpọrọ ndị nta akụkọ ka akọwagasị ụmụ ihe, mana o wute ya o wee gbapụ ebe ahụ maka gịnị na ndị ọha na eze kpọrọ ndị mmadụ ebe ha na-eme nzukọ ọ bụrụ asụsụ mba ọzọ bekee ka ha ji eme nzukọ ihe gbasara ndị Igbo, ihe gbasara Igbo, ọ bụ Igbo ka ha chọrọ ịkọrọ ndị Igbo. Na mara na ihe anyị na-eme na akwụkwọ na ịkwalite omenala na asụsụ Igbo n'ebe ọbụla na goside mana ọ na-ewute ịnezie n'akwụkwọ na Ọchata Ike bụ nwa ntorobịa na-akwalite omenala nke ukwuu. Ewegasị Ikenga onye na-aga maka ihe gbasara Ikenga nation ihe ndị ọzọ gasị na ụmụ ihe ọ na-ewepụtagasị iji ka ụmụaka anyị na-anụ maka asụsụ Igbo. Ebe nwa ntorobịa jere n'ebe ọha na eze ndị Igbo bụ ndị okenye na-eme nzukọ ewerezie asụsụ nwa bekee alụ ọkwa ka anyị ga-asị ụnụwa bụ ndị nọ n'ụzọ ije nọ n'obodo dị iche iche nọ na Naịjirịa nọ na mba ụwa, Amerịka, Japan, Germany, China, ebe ọbụla ị nọ n'Israel wee na-ekiri anyị na-aga ịchọrọ ịtụle ọdịmma isere anyị ozi na-akwa anyị mana ka anyị bido Ọchata Ike esi na ejere nzukọ ebe ndị okenye ndị ọha na eze na-eme nzukọ ejiri akpọrọ okwu ndị Igbo ndị ebe onye isi akpọrọ wee jiri asụsụ ọzọ ka ọ godoro anyị ka o si wute nke bụ eziokwu bụ na mgbe m nụrụ na ọha na eze ndị Igbo na-akpọ ndị nta akụkọ oku ka onye isi ọhụrụ ha họpụtara bụ Maazị George ọkammụta ga-anọkwa ambasadọ ọkammụta George Obiozor ka ọgwa ndị nta akụkọ okwu ma gwakwa uwe okwu dịka onye isi ọhụrụ ọha na eze ndị Igbo. Nke ahụ nke mbụ ọ na-egosipụta onwe ya dịka onye isi nke ọha na eze ndị Igbo maka a ka họpụtara ya ụbọchị ole na ole gara aga. Mgbe eme ya mgbe sị ka m jere onu nje mara ihe na-eme karịzie ebe ahụ nwanne a na-asụ oyibo sụgide nsị anya bịara ọha na eze ndị ọcha ka ọha na eze ndị Igbo biko ka ihe na-emezi ebe a. O nwere ike ịjụọ ya kịta sị gị ihe a ji asụ ya maka na ndị nta akụkọ kpọrọ na ha na-anụ Igbo, mana anyị wee na-ajụ ije na China onye ọ sọrọ gị bụrụ ịbịa ha agaghị asụ asụsụ mba ọzọ asụsụ be ka ha ga na-asụ. Ndị Germany ga-asụ asụsụ be, ndị Amerịka ga-asụ asụsụ be, kama ịnụ ya ije kpọọ ịga na-akọwara ya nke a sịka kebe anyị si dị ofu ọyị m ma ọ bụ enyi m nwoke jụrụ onye isi ọha na eze nke ndị ntorobịa na obodo Abia ajụrụ si ya na ka o si pụta na ndị ọha na eze ndị Igbo bụ ndị kwesịrị na-akwalite ma na-achịkọta Igbo ọnụ n'ụwa niile na-eme ihe were asụsụ ndị bekee na-eme ya. Ya bụ onye isi ọha na eze ndị ntorobịa n'obodo ndị Abịa wee sị na ọ ma na o nwere ndị ga-ekiri ya bụ ihe onyonyo a ga-ewepụtagasị na ya na ndị agha agaghị abụ ndị Igbo na ọ ka mma na a ga-eme ya na asụsụ ha ga-anụ. Mgbe na-ajụzi onwe m sị na ana m ahụ ka isi ala obodo China na-ekwu okwu ọ na-eji asụsụ ụfọdụ ya na ọ na-awụsọ na-akọwa ịghọtago anyị kwesịrị ebe ọ bụ na ihe anyị na-eme bụ ihe ndị Igbo kedu isi nke anyị ji werezi otu ọ ga-esi abara ndị ọzọ godi n'obi hapụzie maka anyị nwa. Otu UNESCO ekwugo na asụsụ Igbo na-alazi ala anyị aka were asụsụ ndị ọzọ na-eme ihe. Ihe o ji ewetagodo Ọchata Ike bụ na ndị a bụ ndị ọha na eze
na-ebu ha bụrụ ndị okenye ha sụọ ya na bekee asị maka mmekọrịta ọdịnala ndị Igbo na ndị ọzọ gbam ya bụ socio-cultural apex socio-cultural group ya bụ na ndị kachasị mara ihe gbasara ọdịnala ndị a na-ewe n'ala Igbo ndị ga-ejide n'aka n'ọha ụzọ n'ihe gbasara ọdịnala gbam ga-apụtazi n'ilo ezi asụsụ ndị ọzọ ya bụ ihe gwụrụ ike kedu ka isi ekele nri kedu ka gị ji fụ ya na ndị Igbo ga na-eme nzukọ ha na-eji asụsụ mba ọzọ wee na-eme ya gịnị mere na ndị Igbo na-ajụ asụsụ ha ụfọdụ nọrọ mana nke na-ewutere Igbo na ụfọdụ ga-akpọje nwa ha n'ụlọ akwụkwọ ewere ka onye Igbo na-ebe a sụọ nwa mara na nwa bụ nwa Igbo ọ sụọrọ ya Igbo ịmakọrọ na Enugu a anyị nọ o nwere ụlọ akwụkwọ anyị gara na ya adịghị m agba ụlọ akwụkwọ mgbe anyị na-eme ihe gbasara ịkwalite omenala Igbo n'ụlọ akwụkwọ dịgasị iche iche maka na onye isi ụlọ akwụkwọ anyị wesa anyị bigo na anarakwa asụ Igbo n'ụlọ akwụkwọ ha na ndị nne na nna ji aka ha kpebie na agaghị na-asụrụ n'ala Igbo mere ụbọchị pụọ onye Igbo mụta mmanụ ọsụgharị ya oyibo amaka mana ọ bụrụ asụsụ anyị ka mgbakọ na eziokwu nke anyị bụ nke anyị a sị na izu ka mma na nneji mgbe nne na nna kpebiri kwekọrịta na ụlọ akwụkwọ ụmụ ha na ya na-aga asụrụ ha Igbo ụmụaka ahụ ka ha ga-eji abara ala Igbo ana ama m na ụdị ihe a mere ndị isi ọha na eze ugbu a ji were oyibo na-ebihe na-ekwukwe dị ka ọ ga-esi bara ndị ọzọ ọ bụrụ ka ọ ga-esi bara ndị Igbo ekweghị na ndị Igbo tụkwara aka ọrụ fọpụta ka ha kee na ife a ga-eme ọkwa ya mere nwa ihe a bụ ihe na-eme na ịfụ oyibo kwa nka oyibo oge ya agaghị azụ dịka nke a na-emegasị na mana Aba mana Ọnịcha mana Nnewi na Enugu n'ebe niile ndị Igbo na-eme ihe dị iche iche onye Igbo ọ ga-afịa ya alụ ijezu nke nwanne ya mere mana lezie ka isi ji adịcha ụfọdụ mma ebuziri ihe ahụ wee jee ihe dịka na Ghana wee ya akwụkwọ ma ọ bụ bupe ihe dịka Togo ma ọ bụ Cameroon wee jee maa ya afọ Cameroon efuzie na ndị a ga-abịa Michael Machinis anyị na-ekene gị ọ bụ na eburu ihe a jee na obodo ọzọ ọ bụ ihe mere na ala anyị jemaa ya made in Togo ịfụ na ndị be anyị ga-aka jezuru edere na Aba ịkwa akpama akpa siri ike karịa akpa akwara na be ndị ọcha akpa m ji n'aka o siri ike karịa akpa akwara na be ndị ọcha ka ndị ị na-akpa mana na akpa mgbe ị gara ịkwa akpa ọmarịcha a gara ebe a na-akpa ha wee gosi ka ha na-eme ka ha si akwa akpa ha kwachaa ya eburu ya bụ akpa ha kwara na Aba bufee na Ghana ebufee ya na Ghana ndị be anyị jee na Ghana tigbuo ego n'elu ego ekwesịrị ire ya bunatakwa ya ebe a ree ihere asịzie gị nọ mba nke alụ akpachi na Ghana bata mana akpa a kwara na Aba ọ bụrụ ihe maazị Tisi na-ekwu na onye Igbo kwa nka dee ya mere ya n'ala Igbo ọ na-afịa onye Igbo be anyị arụ ijegolu ife nwanne gị mee chefuzie nọọ na igoro ya na-akwalite ọdịmma ala Igbo ọkachasị ewere ihe a na-emegwa gị nke bụ eziokwu onye Igbo ọbụla pụtasị na nke a bụ eziokwu nekwa ka esi eme nke fụ na onye Igbo agaghị anyewa ebe ahụ mana ọ bụrụ nke a ga-eji saa isi ka ọrụ gị akụkọ si mba ọzọ ka ọrụ gị akụkọ si ebe dị iche iche ma omenala esi mba ọzọ wetara ịfụ na ndị anyị nwa na-ebuchi ya n'isi buru ya n'isi Igbo bụ ọmụta ọgbakarịa onye Igbo mụta ha ọgbakarịa ndị kụziri ya hapụzie nke Chukwu nyere ya hapụ nke ya buruzie nke ndị ọzọ n'isi ọya na-emebi ya n'Igbo taa ọya bụ nsogbu anyị na-enwe na n'Igbo taa ebe ndị nne na nna nwere ike isi mba ụnụ akụzirila ụmụ anyị Igbo ọ bụrụkwa na Igbo nwa Igbo anyị ụtọ n'ọnụ ịsụ anyị anamasụ otu ọ masịrị gị isi sụọ Igbo onye bekee mana ebugo onye bekee ọchọta ike mana ihe o ji ewute bụ na asago ndị ọcha ndị bekee nke English asagịrị isi ndị China ma na-abata ugbu a
ebe na anyị Igbo ugbu a mana enwegasịrị ebe dị iche iche a na-akụzizi asụsụ China ọkwa ndị Igbo bụ ya n'isi hapụ nke ha eburu asụsụ China na-akụziri China akwa esogbugo esogbugo Chinese nwanne anyị ude anyị sokwe ya amakwụ asụ ama m ete mana ihe ga-akwalite asụsụ na onwere ife dịka asụsụ be anyị onye na-akụziri anyị asụsụ ndị Chinko si anyị na ihe nwa bekee ji agbụ ndị be Eliza nwere a na-asụ oyibo asụsụ ndị be Eliza n'ụwa niile ha machọrọ ka asụwa asụsụ ndị Chinko n'ụwa niile ka ife ndị a mee ịmụta asụsụ Chinko gị agụmakwụkwọ n'efu ihe ruru arọ anọ 4 years ọnwụ na-eduga gị China ịgụ akwụkwọ ahụ n'efu a ga na-akwụ ụgwọ ọnwa ruru 400,000 naira narị puku anọ n'iji sagichi n'iji nabata gị ọnwụ na ịgụta akwụkwọ nọọ ọfụma enye gị ọrụ ga na-akwụ gị ihe dịka enye gị ọrụ na-akwụ gị ihe dịka narị puku 5 kedu ihe ị ga na-arụ ị ga na-akụzi asụsụ ndị Chinko ị ga na-akụziri ụmụnne gị ndị ụfọdụ ndị enyi m nọ na Chinko ugbu a amarọ ma ha na-arụzi akpa agwa ka ndị Igbo ha na-emezi ka ndị Chinko o wee were ihe mwute nyere anyị maka na anyị hapụziri asụsụ anyị were nke ndị ọzọ bụrụ n'isi biko mana nke bụ eziokwu bụ na anyị na-ekelegoro ndị ụfọdụ ndị na-ekiri anyị na mba Amerịka Germany maka na ụfọdụ ndị nọ n'ụzọ iji ugbu a kachasị wee were asụsụ anyị isi karịa ndị nọ n'obodo na-ejibeghị na-afụbeghị ọdụ ụgbọelu mbụ ụfọdụ ndị na-afụbeghị ọdụ ụgbọelu mbụ ụfọdụ ndị bi tigborịbọ na-amadị asụsụ mbụ bụ ndị ji a na-asụ ya na be ha mana ụfọdụ ndị nọ unụwadụ na Amerịka ekene dịrị unu nọ na Germany ekene dịrị unu n'ụzọ ije unu jisi n'ike ọ bụrụ omenala na-asụrụ ụmụnne o nwere ofu enyi oge ọbụla ọkpọ ọmụ ọsị nke maka ama Igbo si na udo dị na anyị na-eme ọfụma ọsị mechie ọfụma ebe ka anyị na-eme na anyị nwere ọkụ na nwere ezigbo ihe anyị nwere akwa n'Igbo ka a gabicha n'ụlọ aja ọ na-akọ o ruo na ekeresimesi agara aga ọbata ka ọ batasị ọkpọm sị m ọcha ọ sị m maka na ọsọ gị bụ onye nọ na Naijiria na-ekwu eziokwu na-ekwu na Naijiria dịtụkwa mma ọ sị m na ọ gbara ụzọ Enugu na ụzọ dị mma n'ụzọ ọ gbara n'Ọka dị mma na ọkụ dị na be nna ya na ọ batara ka ọ na-afụzi ụlọ aja na-afụzi ọmarịcha ụlọ dịcha ebe niile mana ọ na-eme ụmụnne ya ndị ebe a asị ya na-achakwa onweghị ihe ha na-eme nkewa na ndị be anyị na ọ na-adị ndị be anyị ka onye bịa ha mba ofesi ọwụ na ihe ndị na-emegoro ya na ọgwụ asị nsị mana ana m agwa gị mgbe ahụ nche na m na-atụ asị ọ ka m otu isi bịa mere gị were anya gị ya ya bụ na oge erugo mgbe anyị anaghị ekwu na ala Igbo amakazi nke na nweghị ebe magburu ya kama na anyị na-ekwu na ala Igbo ajọghị njọ otu ụfọdụ ndị si ekwu anyị tinyekọta aka dozie ya were na-akpa nganga ihe ọma ndị na-aba anyị kpaba nganga were ya na-akpa nganga maka na Igbo amaka ka anyị kwalitebe n'ike anyị gbam ịfụ ihe gbasara Igbo ọ dị ka ihe ọcha Chike na-eme anaghị achọ ndị nkwado ka ụmụaka ga-esi ụmụ ihe ejije ndị ụmụaka eji aghọgbu ụmụnụkpọrọ katun eji aghọgbu ụmụaka eji asị ụmụaka isi na akụziri ha lee ugbu a o bidogo mebe ya nke ụmụaka mmadụ ole ndị Igbo na-akwado ya anyị ehibe ụlọ ọrụ mgbasa ozi kpakpando telivishọn kemgbe kpatabanụ kwadobe na ya ka anyị na-eje n'obodo dị iche iche ebe a na-emegasị ewegasịrị ihe eji mara Igbo na-eme dọkụmentrị na-abịa edekọnata ya egwe arụsịgasị na mmiri ọmagasị eji mara ndị Igbo unu a na-afụ ya jiri anyị na-aya isi kadịile karịa nke ndị na-asa isi nọ na soshal midia ndị dibịa soshal midia na-eji asapụ na isi ụlọ ego ka emebe ya mana ha ekwuo ọsọsọ ndị na-atụ ashịkọ na atụọlụ na ashụ na eburu ego bụ ihe olu echu na ebebe na lee ya ihe gbasara ụmụaka ga na-amụ tinye ya ọ dị ka katun n'Igbo ihe niile gbasara n'Igbo ifu katun na-emere n'Igbo yiri akwa Igbo yo na-eme ihe gbasara Igbo na-asụ Igbo nwa ga na-amụta ya ọ dịgo mmadụ ole na-akwado ya ka ọ dịla ya maka nke ahụ ndị be anyị nke bụ eziokwu bụ na ọwụ na anyị were asụsụ anyị na-ekụziri ụmụaka anyị maka na ụmụaka anyị ndị ga-anọchite anya anyị wee bidoro ha ejije nke a na-akpọ Maazị Agụ bụ ndị Ikenga Nation TV nwe ya ị nwere ike ịchọ Maazị Agụ na YouTube ma ọ bụ mmụta dị ụtọ anyị tinye ya n'okpuru mmụta dị ụtọ bụ ihe onyonyo emewere naanị maka ụmụaka
naanị maka ụmụaka ma akụkọ ifo ị nwere ike ịga na akụkọifo.com je gee akụkọ ifo gejuru ya afọ ọ ihe ji akwalite omenala Igbo maka na akụkọ ifo dị ezigbo mkpa o nwere ụfọdụ ọtụtụ ihe ezigbo ihe a na-amụta n'akụkọ ifo aka m na-echeta ya Maazị Chizzy Kpakpando TV na-akwalite ma emume ndị Igbo eji mmadụ ihe gbasara ndị dibịa bụ ndị ezigbo ya mkpọrọgwụ na mkpa akwụkwọ ị nwere mkpa na-akpa gị ị nwere ọrịa ị chọrọ ka ha gwọọ Kpakpando TV anyị ji ya kwalite ihe ndị Igbo na-eme n'usoro Igbo si eme ya mmụọ ebezigbote eme ọ bụghị ndị ji esikọta ọfịa atụ ọfịa ụfọdụ abata sị na ha bụ eze nwaanyị na eze mmiri na ọ na soshal midia na-agbanye koku na fanta na mmiri na-asa ndị mmadụ isi ụfọdụ a na-efe ego na mmiri ọkwa awụwa ego ka a na-anara unu ọ bụrụ na ị nwere ụmụaka na-agba ụlọ ọtọ n'ime mmiri ọnụ ya inwe ụmụaka gị biko ịbịa na YouTube chọọ mmụta dị ụtọ ha kiriwe Maazị Agụ ị bụrụ onye ihe Igbo na-adị mma ihe gbasara Igbo na-anụ ọgwụ n'obi ịchọrọ ị na-amata ihe na-aga Kpakpando TV nọ ebe ahụ ebe a na-eji Igbo eme ihe n'ime mmụọ na eziokwu nwekwazie Ikenga Nation TV maka ndị nwere Amazon ma Roku ị nwere ike ịga na Amazon TV stick gị Fire TV ma Roku gị chọọ Ikenga Nation TV a na-ekwu ekwu na-eme ihe a niile gba akụ agwụmihe iji gosi gị ịfụnanya agwaghị ihe ọ na-eri ihe a na-eri na-eji kwalite ụmụ ihe a niile na-asị mba ụfọdụ n'ime ụlọ ma na mgbasa ozi n'ebe unu nọ na ọ gara ọnụ ụfọdụ ihe ichepụta agwaghị unu maka Maazị Agụ agwaghị unu maka ihe gbasara ụmụaka nke ụmụaka gị nke itinyelu ya ma ọ bụ ịgbanye ya jee n'ebe a gwara gị ịgbanye ya nwa gị na-amụta ya na-amụta maka na esi na ọdịnala Igbo n'obodo Igbo wee mee ọ bụrụ nke ndị ọcha si mee nke a bụ nke nwafọ Igbo mere ya bụ na ihe eji ekwu ihe a niile bụ na ọ na-ekwute anyị na onye Igbo ga-apụta ọ gaghị eji nke ya na-akpa nganga ndị nwa niile na-azọkọrọ otu dị iche iche ebe ha kwesịrị ịnọ wee na-akwalite nke anyị elu ebe a bụ sọ bekee nke ndị mba ọzọ ka ha ga na-akwalite asọ bekee anara egoti na asọ ụlọ abịakwa echi akpọta onye eze si ya ma n'ịkọtaba ọdịnala ọ sị na ya bụ eze Jizọs eze na-aga ụka eze na-aga ụka na eze nke ya bụ eze na-aga ụka o were omenala na ya tụfuo wee were nke ndị mba ọzọ bụrụ n'isi mana ọkwa ya bụ onye eze kwesịrị ilekọta ma chịkọta ọdịnala onye e nyere ọfọ n'aka asị mba na ọfọ e nyere ya n'aka awụ ihe ọ chọrọ na onye eze na-aga ụka alụ ọ na-aza akwa ndị mba ọzọ amụbeghị m ebe onye China onye na-achị obodo ọzọ na-aza afọ Igbo ọsọ na ala Igbo ka onye eze ọdịnala na-aza afọ ọcha ọ sị gị na nke ya gwa m eze na-aga ụka ọ gaghị ama ka esi aga ọjị ọ gaghị ama ihe ọjị pụtara ọ gaghị ama akụkọ ka ndị be ọjị aga ọkpụta ya ọ sị gị in the name of ekwe emem ọjọọ na anụ oyibo ọ dị mma ọcha anyị sị ka anyị bụ ihe a Chineke ji ga-abụ ka anyị wee ụzọ m na-agba ndị be anyị na-abụghị na a sị na onye kpọọ nkata ya nkịrị nka ndị obodo were abịa tufuo afịfịa ya bụ na nke anyị bụ nke anyị izu ka mmanụ nneji oge erugo mgbe ndị Igbo ga-eji asụsụ Igbo omenala na ọdịnala Igbo kpọrọkwa mba ọzọ ka anyị kwalite ya maka na ọnwụ na anyị tụfuo ya o nwere ike na-arọ 20 na-abịa abịa dịka n'ihi na UNESCO ji kwuo onwezighị onye ga-aghọta ihe bụ Igbo efunyu anya ya bụ na ọ bụrụ na Igbo onye Igbo na-ekiri anyị ugbu a biko oge erugo mgbe ị ga-ebido n'ụzọ ụdị nwere ike kwadowe ihe ọbụla na-emelite asụsụ omenala na ọdịnala Igbo maka na onye Igbo ka ewu ịtụfuo Igbo ọ nweghị ndị ọzọ ga-anabata gị ọ ya ụta ụtọ ọ dị n'ọnụ daalụ ọ daalụ ọcha Chike ka ịrụcha onye a sịrị okpukpe kwụsị ka anyị kwụsị n'omenala Igbo na-asị anyị wee na-asị na ọ ga-adịrị niile mma ọzọ dịka ibe ya bụ na ịchọ ịwa anyị maọbụ ịkwado anyị inwe ike zitere ozi na WhatsApp anyị bụ 08023301976 ya bụ WhatsApp zitere anyị ozi ka ị ga-esi kwado omenala anyị chọrọ ịga na-eje n'obodo dị iche iche na ndị Igbo gbaa gburugburu na-ewetara ụlọ niile eji mara Igbo ka ndị Igbo si efe obodo ha ndị dibịa kara aka ndị na-agwọ ndị were mkpaakwụ na mgbọrọgwa na-akọwara gị ijiri aka gị wee na-eme ya ka ha si agụ mmụọ alụsị dị ike na nke dị mma bụ nke ndị gboo mere ijiri aka na-afụ ya ọ na-adịrị gị mma karịa nke a ga-eji wee ndị dibịa na soshal midia na-anapụ gị ego ihe a ka a chọrọ ime kwado anyị gwa anyị zitere anyị ozi na WhatsApp maka nkwado gị na
2330 1976 ya 08023301976 ọcha na-ejekiri ya na ejekiri maazị agụ onukirisi maazị agụ na-eje na Ikenga Nation TV Ikenga Nation TV mmụta dị ụtọ maka ụmụaka na-eji apụta unu wegasịrị ebe esi ezitegasị ozi na ya na ezitara ya ozi anyị na ụna na-akparị a sị na ọ ga-adịrị oke ma dịrị nwaanyị mma ala Igbo ga-adịrịrị asụsụ Igbo ga-adịrịrị maka na anyị ga-adịrịrị ọ ga-adịrịrị anyị niile na mma abụ m Chizzy Ani daalụkwanụ